ka ụka Ebuka Obi na-akparị m ahụ, the time for my laughter will come, because ihe a nke a ka na-eme akwụwa ndị mmadụ ọtọ akọ rubbish ka ahụ. Chapter 1, ihe ka ya emecha mee, ihe ka ya emecha mee. Eme unu a na-esendịrị message na-agwa m, because ọmụnwa bụ onye unu ga-agbanwu. If any of my follower, o nwere nke gwara nsị ya, "If you don't carry this your advice to go and talk to Ebuka and unu nwa bụ ndị ụka Ebuka Obi, ka unu control onwe na iwe na-abịa, ama m na arụ adịrọ gị itinye side again, ewe m iwe tụọ gị aka ọjọọ." Unu akparịsị na ndị amụma na unu ebute abụmọnụ. Igbo ndị na-ege m ntị, ekenekwa m ụnụ. Ụnụ afọ nwaanyị m na-asị Ebuka Obi, ọ bụ na ọ ya ekwe ya, ọ bụ na ọ ya ekwe, he should consider, if possible, look into the area of God to for more direction. But in my own humanity sake, o ka njibe bụrụ mmadụ, it's time ọ hapụ Catholic Church. Yes, in this video kita, you have a conclusion and more reason for him to leave Catholic Church, because na ịmanzi maka na mmadụ na anọ Catholic Church kwuo okwu. I keep asking myself, ọsọ Ebuka Obi bụ Reverend Father, bụ prophet enwe n'Igbo land, ọsọsọ Ebuka Obi na-ekwu maka Reverend Fathers? Did he in a way say na Reverend Fathers bụ fake? Did he in a way castigate the Catholic Church? Did he in a way say all the Reverend Sisters bụ fake? Or did he in a way say na all the Reverend Sisters na-ajụ ya dị? Or did he in a way say na all the Reverend Fathers atụwago mmadụ ime? Because na a na-ekwu ihe a now, ọ dịzị aka asị na na-akpali Reverend Fathers. But in my own opinion, ka m na-ekwu, I don't know for you, in my own opinion, I would suggest to, as it stands now, yeah, he should leave the Catholic Church alone. Let them face the what is their problem, because like I said in one of my videos, ọ bụrụ na ọ nọrọ separately from the Catholic Church, bụrụ a you bụrụ a full-time church, register Zion Ministry under church, ka church Zion Ministry was there, Zion Outreach Church or Zion Church, yes, ọkakwe n'edi, so that he will move away from all this problem, because ọ bụrụ today ka ekwube okwu Catholic priest and church members and ndị otu ya. Johnson Suleiman o nwere program ya o mee one certain time, Reverend Sisters came and they were prayed for. Johnson Suleiman nọ ọ pụta na nwee ka o esi nwee ka o si wee kwuo okwu about priest or full revelation about priest, or mmadụ agwa ya, a priest came to him si ya nekwa nekwa nekwa, ọ bịa kwuo ya. Will all these Reverend Fathers pụtasị na ọ na-akpali ha? No, because they believe that na onye nke a nọlụ onwe ya iche, that na ọ nọghọ close to Catholic Church in anything, because now the attack is becoming too much. That is why I'm saying, in my own personal opinion, I feel that this is a sign for him to know to move away, nọgodolo onwe ya. He will not fail, he will not fail. God is everywhere. But if truly na God want to make a name for himself through him in this end time to prove something to people, then he should remain there, so that ka ndị niile na-ele ya anya ọdịda, because Father Joe Nwebe keep emphasizing on he will have the last laugh. He will has the is he in a way wishing another fellow soldier ka ọ nwa n'ihu agha? Is he in a way wishing another fellow soldier ka ọ nwa n'ihu ndị ilo ya? What are you supposed to do as a fellow soldier if ọ na-agba nwanne gị egbe? As a soldier, you come back there, bulu your own fellow soldier gasị ike. Even in the midst of government, people criticize it. Even in the midst of cabinet Buhari, Tinubu, people are against what he's doing and they are openly castigating him. Ọ bụ na o metere ya. In the midst of churches, people are still speaking. I keep asking myself, it is now very obvious. It is I'm not in support of ndị na-asị Reverend Father na Ebuka Obi karịrị Reverend Father. No, you will not hear that from my mouth. Mana ọ amara okwu butere osisi ya, in the sense that na Father Joe Nwebe has done countless videos against Ebuka Obi, and not for once has Ebuka Obi mentioned his name in whatever he's doing. Father Joe Nwebe has done and said a lot of things, including nke ọ sị na Ebuka Obi na iwe ọcha ndị na-aga Zion. They may think that they are progressing, but they let them check their children, ka ha ma through their children ka ha ezima na ha na-progress. Father Joe Nwebe, o nwere ihe anyị niile bụ Catholic Church. Enwero any ministry, enwero any church, enwero any denomination that is existing on this earth today that does not have a Catholic root n'ime ya. Ikwu ya esi ime na asị asị. Father Joe Nwebe, now, ịmakwa na mgbe anyị pere mpe, we were taught by people to know that Knight of St. John bụ ndị occult. What have the Catholic done to win the heart of people, gosi ndị a na ndị abụrụ occultic members? What has the church done to make sure that these people abụrụ ndị occult? Ịmakwa the highest level of big men na-aza big men today now commit crime under that Catholic Church? Because as the people, as I say, where there is no vision, my people suffers. Where there is no vision, people suffers. Ịmakwa men of, ịmakwa how many men na-atụ ụjọ ịbata into prophetic areas? Because na you may, the man of God, God can open his eyes and see what they are hiding. Ịmakwa ọ ya bụ ụfọdụ ga, I'm beginning to see this ọgụ anụnwa a na-agba, in the sense that na ee, a na-agba ya ka ọ bụrụkwa na o nwere ihe a na-ekpuchi na Catholic Church a. Catholic Church dị open, Catholic Church do enwere one post. One day I will look for that post again. One guy kwuru okwu, ọ dele, o nwere ihe ọ dị, a father dele ihe about Catholic Church. What have you people done about Reverend Ugwu? I think Reverend Ugwu nke nọ Abuja na-asị ndị mmadụ na your ancestors are better than the Bible ị na-agụ, that you should have a way to go back to your root, malụkwa one or two, if possible, go back to your root and begin to serve the gods of your forefathers. Mana ọ nọ na chọọchị na-epreach chọọchị, na advices ndị mmadụ na e gachi back to that your root ahụ. These are the people that we stood against mgbe ha na-achọ ibubata ndị otu Mathias n'ime Christendom, n'ime Christianity ahụ anyị na-akwado protect. None of them stood up. I will still say it over and over again. How many people challenged Abel Damina mgbe ọ ridicule Christianity, mgbe ọ ridicule Catholic Church? How many of them came out ka ya sị na ha fọrọ that video mgbe ọ trend? Ha si atọba atọgba ụtọ si wepụ aghụghọ. Father Joe Nwebe, enough, it is enough. Onye na-agwa okwu, enwere ka enwere ka mmadụ enwere nke isi agwa na mmadụ okwu iwọchi afọ oke onye awụ Catholic member. He still prays to the Blessed Sacrament. He still honors the Blessed Virgin Mary. He does everything, the rosary, Angelus, benediction, everything niile a na-eme eme, he still does it, attach it to his ministry. Gwakwa na nke a bụkwa nke ndị anyị, nke ndị anyị. Makwa how many people are leaving Catholic Church by daily, massively? Makwa how many souls Catholic lose go? A na-achọ ịchịbatakwa ndị mmadụ, achịbata unu na-aghasa aghasa. Unu nwere ike sị na ee, o nwere ihe gbasara onwe, ihe gbasara Catholic Church, onye chọọ ịpụ ya pụọ. Mana onye ahụ that is destined to be in Catholic wee pụọ because of one or two things unu na-eme ya, you people will answer for it. This distraction is becoming too much. This distraction is becoming too much from one person. Ị na-ewish ya, si ya na he will have the last laugh, that na ụmụ nwaanyị na-abịa na nke Ebuka Obi jejejejejeje, na people are going to, ụmụazị ha will not succeed. You are laughing at them na ụmụazị ha mee nke a. Ịmakwa ikwugwu okwu na about him building an estate, or si na ọ nọ na lu estate or hotels. Can't you people commend ihe ọma mmadụ na-eme? Commend ya, sị na eh, thank you for that development iwetatara na Igbo anyị alone. How many Catholic Church bata in an area, set up massive, massive development like that? How many schools can under Catholic Church today? How many Catholic Church can we school today that is still functioning well under the guidance of the Holy Spirit? Ịmakwa so many girls lost their virginity na Catholic boarding schools? Ịmakwa na young boys, so most, many young boys were introduced into ime nwoke ibe ha na Catholic boarding school? Fada Joe Nwebe ya ekwugide ihe ọ na-ekwu, ndị ụmụ nwaanyị ndị fada tụbara ime apụta, because you cannot tell me that such thing anaghị eme. It is a lie. You cannot tell me na onwero fada tụbachago some girls ime somewhere in a low key, a na-ekpuchi maka na ọ fada anyị anwezi ndị mere abortion nwa a na-ekpuchi ya, a na-afụchikọ. Nene na video ka unu fụ ihe Fada Joy Nwebe kwuru n'ọnụ. Inenecha m na-eshi ya ka unu si eshi ya, because this issue aya na-etizi ya ọnụ steady steady ka afọ ebe ọ ya ebi ka ọ dị nụ mgbe ọzọ. Post by one somebody a na-akpọ Ijeụwa. Ọ sị, I don't know if you are see, are they reading the post well? Yes, Father. Gịnị ka o kwuru? Ebuka Obi is better than 10 million Reverend Fathers in Igbo land. Okay. I'm not replying to this, but I just want to help our people because as when there is no prophet, the people perish. When there is no knowledge, nobody is against Ebuka Obi, but the emergence of his Oka Ebuka Obi came with a lot of things that we did not understand, and the most controversial of them bụ na na-aka ụka mbọsị ụka onye afọ na-eme Catholic Catholic ndị fada tọnụzie want to understand who is it that is among us. Is he for us? Ihe ọ na-eme ọdanye because o nwere ihe nji ma ndị fada discipline from junior seminary, and that is why anywhere in the world, if a priest misconducts, even the people report to the bishop and the priest is disciplined, either by removal or by punishment, and then with a series of things. The father will be the victim of the society. Ọ bụrụ na fada na-eme ife Ebuka Obi na-eme, the people of God akagwo ga report ya kemgbe enye fada ahụ ọnọdụ. But because this person is not under any regulation, he's free to say anything, to do anything. For those of you that are blaming me, say, "Why am I so wicked? Am I the only reverend father? Father Nwebe Joy, go and sleep." You say, I cannot sleep. Because this is not the first time that I'm standing up against injustice and something that is unfair, especially when gullible minds of people are at home. Think of it. Ọ bụ na fada buru amụma Lovett ya, the good news is coming to family of Lovett. Seminary ihe na-ewu. Yes, sir. Ọ bụrụ na fada buru ụdị amụma a wee jee play video kọba ihe niile akọsịa ihe a wee si etu a dị, fada ha atọ nọ si n'ọwa Ebuka Obi send the person, how will you feel? Ha na-emedu unu ihe emechi unu anya. Remember when this Ebuka Obi thing was developing, I was interested. Mụnwa bụ Fada Nwebe Joy na like onye na-ebi ndụ sacrifice because it's my line. I'm a man of the desert. I believe in prayer ministry. Ana m ada onwe m etinyere m onwe m follow that line. But when these inconsistencies and idiosyncrasies begin to develop, nsị ka ihe na-eme ife a, I began to pray, si Chukwu ka ihe na-eme ihe a. Anakọta nke nwa si na Ogechi Njaka machapụta si na oge ji private part ya wee mee nke nwa onye etinye anụ ọ na-eshi ya nude ndị mmadụ ha sị na a na-eti. The guy came out and told young man, ọ bụrụ na iji nwụrụ ọnụ gị a wee si this girl ife ọ na-eme adịrọ mma or publish a disclaimer to the, and then I'm going to put a question mark to the spirit that is at work in you. Then Father Kevin Ugwu called our attention. God bless that man, Father Kevin Ugwu. A na-ekenekwa many other priests, ma Father Ebube Muonso, ma Father Mbaka, ma Father Ebube Dike of Nnewi and others, Father Olomo of Abuja. Abuja and all the priests that are speaking out. Ndị fada adịrọ good na ịbịa na social media, but we can't allow our people to wallow in ignorance. I remembered, I came out wee na-ekwusi if ọ bụrụ na onye ama stop nwu this girl, then e nwere question mark. Then Father Kevin Ugwu call our attention to ihe gbasara plate number nke plate number. If mmụọ mmụọ ọbụla nwere ike use such a word abụrụ mmụọ nsọ. I'm telling it to you people, mark it anywhere. Unu rusu na photocopy my photo mapụrụ na wall. Fada ahụ si na ihe na ụka Ebuka Obi abụrụ from the Holy Spirit. Fada ahụ kwuru ya. Mark it and keep it there. Unu si na ohia kwuwe na original ka mụnwa kwuwe na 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 mmụọ nsọ na mmụọ nsọ anọzi n'ife a na-eme so ka anyị mara onye nke ga-work. So when mmadụ pụta ọ sị onye nwe plate number AJK ya, don't drive that motor, if you drive it you will die. No, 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 ya abụrọ mmụọ nsọ. Anyị nwa a traffic go with the Holy Spirit in the desert. We have walked with the Holy Spirit and we know the ways of the Holy Spirit. Mmụọ nsọ adịghị emegide mmadụ. Mmụọ nsọ anaghị e-use such a terrific word. And nwata nwaanyị ndị a si n'obodo obodo oyibo na-abịa, if you can watch Ebuka Obi's program comfortably, nwanne, is either you are desperate for miracle or that you na-enwego something gara wrong with your brain or ihe nwafa ji na-eme ministry a atụgo gị jide gị na-enwetazi onwe gị. Lovett will buy a house. Okay, onye nke abịa atụba asị niile atụba enwudie eso na mmemme buru egha ndị fada na-arụ. Okay, ka anyị wezie nọ Fada Mbaka sendịrị onye nwa kezi ife ndị media team ezipụrụ semi na-echekwa echiche. Kedu ihe ndị media team a sị na-ezighị? Kedu ihe ha chọpụtaziri? Kedụzi? Okay, ebe ọ bụ na nke n'ihi ihe a na daddy na ihe niile o kwuru na-eme Lovett ha sị ihe good news a ka ezie ọkwa sị na a ga-play the video. A na-agwa unu okwu na na-achọ onye unu ga-asị na ọsịrị unu. Ụfọdụ a na-asị m onye kwuza. I'm not trying to convince you to, but I'm trying to say what I should say, because this is the way I said it when Matthias came. This is the way I said it when Akwa Ọkụkọ mgbe a dọkakwa Bible na trade fair. This is where I said it even when I fought with Oko people. Go and consult my record. Mfu ana m eji ntị ahụ ihe na-atakasị anya. I know that ndị ụka Ebuka Obi ebugo ibu ndị mmadụ si ebe dị iche iche ma obodo Igbo, the whole world, ụwa niile. I know ama na number fa na asịsị nọọsụ kpewe by number na ha karịgo egwu, but they may have the number, but I have God. If God is on my side, he will vindicate this message. Kedu ihe ga-eme on earth ka ijide fada kwụọ ndị mmadụ ụgwọ ejide Fada Ejike Mbaka na ihe niile a na-ekwu ekwu n'ụwa ekwu? At the end of the day, ndị ha kwụrụ ụgwọ apụtago kwuo na they were misled, they were fed with false information. Ebe a na-azọ gịnị? Ifu how desperate ha dị to discredit the priesthood. Mgbe the other day I was advising, mgbe nwa nka na-enyo mma na-eme my research, because I took time to pray. You watch the video m nọ na correct mgbe ahụ ọ stand that young man say, "When last did you put your mouth?" So such a question is a question of a lunatic. Onye jụrụ dị ajụ a ara adịrị kwesịghị iri the public and ndị nọ ndị nne na ebe ahụ na-achị ọchị and the so-called young man kpọghewere ọnụ na-asa such a question is a sign that ndị be anyị isi agbakago fa. Ịkwụwa mmadụ ọtọ ị na-akọrọ bish ajụọ gị si na prophecy, ajụọ gị si na ị nwere number na ị nwere ego. Is that the sign ọ bụ ihe a bịara ime n'ụka? Ịtọ n'ọkwa ndị mmadụ a na-asị na Catholic, Catholic nke ebe ọ bụgodi na Pentecostal pastor esigo otu a ka ụka. Ihu moto ndị be anyị gbara paint ọ na-acha vavava acha karịa nke ndị ọcha. Nna m fụ ya ọ sị na nke aka achafeziri ofe ihe a na-afụ ihe niile a na-afụ ihe niile a whereby enwebeghị anything eji efu that improve the government or change any security situation in the onwe ya na-akpọ na somebody intervene in a security situation. Ụdị ihe Ebube mere na Anambra, you were there now. Yes. Na desert mgbe a na na-efollow Ebube from Abidjan na back up na prayer. Mgbe ndị kidnapper na-atụ ya aka ha niile, ha na-asị ya, "We see you every day." Pastor ịgba ya nkịtị, ịchọ ya ememi na we are coming after. Ọ sị and o use his prophetic power, sị ha nwe ihe unu ya eme, and ọ sị ha, If I open my eyes, all of you will perish." Ọ ma mechaa metu ahụ onye amụma si kwu. Ọ bụrụ everyday private party, sịkwa private party, and ewerego this issue of sexual depravity, ee, kwụọ mmadụ ọtọ, isi onye nwa nwanyị ife ya ife na ya ji daa ada, ọ dịkasịrị pasị. Ihe a bụ ihe mmadụ ga na-akọ n'ụlọ ụka, na-achị ọchị, na-akụrụ ya aka. Chekie ụnụ nwa bụ ndị Katọlik erezi na Katọlik. Onye onye kpoo iwe ọnụ sị m, "Father, I'm a born Catholic, I'm a faithful Catholic. I don't like it when priests are being insulted, Father." Na you have to isi wee faithful Catholic wee jee na-akụrụ Ebuka Obi aka n'ihe ọ na-ezuzu si n'ụka. Etu a ka isi, ọ bụrụ na etu a ka ndị fada si eme ya kawa ụka Katọlik a, can you be proud to say anyway Catholic? Ihe emekwa ihe ya bụ imebe ndị ọzọ soro gị mewe ihe eke aka asịzie ebe etu ọbụla etu a bụ the correct one, sa ka hapụzie isoro usoro ụka kụziri anyị, sozie n'usoro nkwugheri. A ga-asị ọ na-ekpe chaplet, ọ na-ekpe Divine Mercy. O nwere enwe Catholic priest na-ada ekpe rosary na parish ya? Onwe parish a na-ada ekpe Divine Mercy? Ka ebe a na-ekpe chaplet ka ọ Divine Mercy ka ọ na-achọ na afọrọ, not just your quest and desperation, especially ụmụ anyị n'obodo oyibo. Ama m na nsogbu karịrị ụlọ arụ because na-eru ebe afọ chefuo ụfọdụ a na-ekpenwuzi ekpere mgbe ha ji tetezie fa mmanye sozie ụzọ masịrị fa chiwekenie nọ. Ndị fada so na-akwụ ụgwọ. Ogechi Njaka kpoghewe ọnụ si na ya eji evidence ya na phone ya na Fada Mbaka kwụrụ for native doctor na-ekwu ya. Onye nwa si na ewe prophet ịfụrọ na-asị ka nwata nwaanyị a na-atụ ajụọ ya esi na "I don't know her, I don't know." Ịmaha ya emezie jidezie ị pụọ ịga rent SAN ga-ebail ya out. A woman na-eshi ya nude ndị mmadụ na-eme all manner of things. I were ego ụmụ mmadụ, innocent ụmụ anyị n'obodo oyibo, Catholics, believers, were ego fa tụrụ gị wee jee na-erent SAN ije ime nọrọ. Mbọsị m kwuru the day I came out, when the when I say that na mgbe ahụ emere arrest, say I don't know ma ihe ọ prank, but people like this supposed to be behind bars. Nke ọbụla m na-ekwu, go and consult it, maka nkwụsịa nsa na ọdebe ya. And ndị niile a na-eji so called lies of Ebuka Obi virginity akparị ndị fada, ihe unu ji akparị ndị fada, this will eventually be the shame and disgrace that will befall that prophet unu ji na ridicule ndị fada. Ọnụ unu ji kwu ya, ihe unu ji akparị ndị ọkwa ịghọrọ onye nwa jikwa na-eme nke enu onye abụrụ the same God that sees in secret, our Blessed Mother Mary, who we honor in the Catholic Church, that same insult ahụ debere ndị fada etu ka onye amụma na ga-esi ṅụgide ṅụcha the cup, burie n'isi, yiri ka uwe. I'm telling you, this is how it will happen. Ya hụ na uji etu na-atụnyere na onye a buru asị tụọ nọ virgin tụsịa unu ekweru, unu fụzie ndị fada ụra na-ahụ ha, people sacrifice onwe ha, were onwe ha chụọ àjà. Ụfọdụ ndị ga-eburukwa onwe ha buru ọnwụnwa tinye. Ọkwa m na-eme travel fu people onwe onye nke njere bie bie nwaanyị njere bie nwaanyị kpọrọ onwe ya, ọ na-ejekwa ụka Ebuka Obi a. I won't mention the place, I won't mention the city, I won't mention the country. Jee na bie mbọsị ahụ ka o chetezi na-eyi na-edress n'ụlọ without brand, sị nwaanyị arụ dịkwa ya. Father visitiri gị ọkwa for transit, for me to stay one day there to be able to minister to those in that town, because ụmụ m ebubeghị ibu, enwere ike ha dị five ma eje. And that was that nọsịa n'ụlọ be that woman. That was the last time. You never call si nọ nke ni. Ọ bụrụ na onwe ka m si wee danye n'ụdị ọnwa ha kịta, asị na ọfada ara ara na-emezi ndị be anyị. Onye eme ụlọ ka ha si na onwere onye unu ga-atụ egwu, onye unu ga-eme ka egwu tụba ya na-asị oge ụfọdụ ma na-asị ndị a na-emedu ọ maka na m na-emedi mpụta ma na-eme ndị obodo oyibo ma na-eme ka udo chia. Ka mmadụ nwee nke etu o esi mee ka ihe dị uru kwara sị na onwere ewu efu. Unu echere na ndị amụma na-eme dunye ha ozi, Chineke dunye ha ozi, ha ekwere n'ihi gị? Ee, na ndị mmadụ na-akparị m, what is my business na ha na-akparị m? It's God who sent me that are insulting, because asị nnọọ na Ebuka nnọọ na Chukwu nyechara onyinye niile ndị a, ọkagbu ụka na-eforo na-emere onwe ya ihe ha n'ụdị ya, etu many other pastors si eme, lay people na-echiro fada. Fada ọwụkwanụ gịnị? Fada ọwụ eluigwe ka ọ elu ụwa? Onye ihe chiro fada, Chukwu kpọọ ya oku, onye a kwesịkwara abide by the principles of the gospel. Ha ịfụzi ihe na-asọ anya oyi wee sisi esizi n'etu a mee abụrụ arụ ka ekwuru asụwa ya nwaanyị ji kwu ya. Ogechi ndị aka jide ndị mmadụ, adị m sure that na ana m ha mee onwe m imagine ọnwa ọ bụrụ m ka Ogechi ndị aka jidere etu aha esi ọ, because na Mbaka dị so great that na his glory megidere wee sustain nwo that attack. Makwa ihe mere Mbaka, Ogechi na-akpọ Mbaka etu ochu na na-adọ ya, na-adọ ya, na-eme na-asị onye ị na-akpọ etu, makwa na human being, makwa na nwaanyị mụrụ this man a, makwa na mmadụ ihe ị na-eme na na-azọ na-asị negodi Ogechi na-azọchite ministry, nego ministry Ogechi na-azọchite di Ogechi, ma na ọwe beast. Nwaanyị nọ na di, di gị dị ndụ, isi na ị ga-eji your private part di na ndị mmadụ. You don't have to defend Ebuka. Ụka ụnụ na-aka ebere m na-emere ụnụ, ndị nne na-eji maka ụka Ebuka Obi na-akparị fada kwụmụ akwa mụnwa kwara nwebe joy. Unu na-aka ụka Ebuka Obi, unu si obodo oyibo na-agbara nata jiri maka ụka Ebuka Obi na-akparị m ahụ. The time for my laughter will come, because ihe a nke a ka na-eme akwụwa ndị mmadụ ọtọ akọ rubbish ka ahụ chapter 1. Ihe ka ya emecha mee, ihe ka ya emecha mee, eme unu a na-esendịrị message na-agwa, because ọmụnwa bụ onye unu ga-agbanwu. If any of my follower o nwere nke gwara nsị ya, "If you don't carry this your advice to go and talk to Ebuka and unu nwa bụ ndị ụka Ebuka Obi, ka unu control onwe unu, iwere na-abịa ama m na arụ adịrọ gị itinye side again, ewe m iwe tụọ gị aka ọjọọ." Unu akparịsị na ndị amụma na ọ na-ebute abụmọnụ. Ọ bụrụ m nwa ka esi na ebee ka m na-ebido kọwa, because ọ bụrụ na aka akparabeghị nke a na-akpọ Ogechi Njaka mgbe m tiri ọnụ na this matter, o nwere ike isi, ee, ama m mgbe ijere ebe a ị mụrụ nwa dị etu a, e nwere onye irepụrụ, e nwere nwa irepụrụ nwa 5 years edo etu a. Ọ na-ekwu, people esi na na believe was a deadly human being. And about the fact na m kwụsịrị na ndị dị etu a kwesịrị ịnọ behind bars, Chineke sikwa etu ha mee. Lekwanụ m anya n'isi ọfụma. Mmadụ anakwa ha anọkọta ebupụta onwe ezuzu ezuzu ekwube na ndị Chineke gọziri, eso m na ya. Ọ bụrụ na ọmụ na-akpọ o ji emewe njọ ihe Chineke nyere m bọtụ ihe n'igwe ha jekwara m ihe ha chikwa m fada etikwara m okwu n'ọnụ si m kwuo. So unu na-ezuzu, anyị na-ekwu na correct unu. We can never never allow, because the world believe the version that is available. Ọ bụ na enweghị okwu eziokwu pụtara wee sị nekwa na ihe dị etu abụọkwa ụzọ efu, ndị mmadụ enuru na-eso with confidence. Onye ọbụla wee Catholic ị na-aka ụka Ebuka Obi, jee confession, because ị na-etinye onwe gị n'ọkụ, na-etinye generation gị n'ọkụ, and mgbe ị ga-achọzi ịpụta, that is when you will know that ọ bụ ihe niile na ọ bụ ihe aka ilu dara na ntị ka ọ na-atọ n'ụtọ. Ya dịkwara unu na mma.